Eche na unu si nọọ si Evangelist Ebuka Obi maka o si achịpụta ndị agha. Why threatening Ezugo is a question. Kedu ife ị na-threaten Ezugo? Because of na m kwuru okwu, because I said my a piece of my mind, started threatening. Na anaghị send the message na inbox, na inbox na send the threatening message, na-akọ ọnụ ka market women. Ịghọtago? All those people na-eme that thing, kelee onye ziri unu? If we should start to talk about kelee onye na-ezi ndị a na-abịa defend the Zion, ka onye na-ezi ndị a na-abịa anụ ọgụ aka ọnụ maka Zion, I ask you people, kelee onye dịrị ndị a na-abịa na my inbox abịa akọtu? Well, let me shock you, let me shock you, eh? Ezugo is not scared one bit. Like I said, I've said this and I'm repeating it again, I am not a coward. Ịghọtago? Ejiro m ụjọ too okorobịa. Ịghọtago? Agụ ada amụ ewu, and agụ mụrụ m, so enwe m ike ide eme ka ewu ebe mma na agụ mụrụ m. Nwoke mụrụ m gbasiri ike, nwoke mụrụ m siri ike. Nne m kpọkwuru akpọ wụrụ chinchin before wee nwụọ. Ịghọtago? So ọ bụrụ na iche na ịbịa na comment, ịbịa na inbox m, ịbịa na akọ tu nwanne tu niile ahụ ị na-akọ, onweghị ka ị na-akọrọ ya. Ọ bụrụ Ezugo ka ị na-akọrọ ya. Ịghọtago? Afọrọdụ ngo afụchana m ndị kwụ ọtọ, o wee wuru ifu ndị dị n'ala ọnụ m. Fụchanụ ndị kwụ ọtọ, afụ m ndị dọ n'ala, afụ ndị tukwu ana, wee bịa fụzie n'onye dị n'ala ngụnwa na dị n'ala edine. Ịghọtago? Ọ wụrụ na ife iruru, ịghọtago, na enweghị ike ikwu anything wee ka o si wee dụ n'ebe a na-eti ya yeyeye o, ee, malụkwa na ị nweghị any right and justification ikwu anything ebe a na-eme We Move We Fly. Ịghọtago? Nke ikpeazụ a m kwuru, ọ bụrụ na ị ma na ife niile a na-eme ebe ahụ a na-eti ya yeyeye o n'ọdụghị mma, ọ bụrụ na ị ma na ife niile a na-eme ebe ahụ a na-eti ya yeyeye o n'ọmaka, ọ bụrụ na ị ma na onye the spiritual director of ayeyeye o na mmadụ asupposed idekwu anything about him at all, nya nwere monopoly idekwu maka onye ọbụla, ghọtakwa na ebe ahụ a na-eti We Move and ebe ahụ a na-eti We Fly n'ọkwa the same thing, and na spiritual director of ebe ahụ a na-ekwu We Move and We Fly nwekwara power and right to say anything. Onye ruo onye ji mind their business ya. Ịghọtago? Mana ọ karịa ihe etu a. Ịghọtago? Then m wee jụzie ya ajụjụ wee sị, ọ bụrụ na isi na ndị We Move and We Fly na onye isi ha wee kwugharị okwu maka ndị otu ya amapụta, bloggers amapụta, m wee jụọ wee sị, ndị a na-eme ikwuteghe anything maka ndị agha eyeye ha amasta, like oge m make post yesterday that it is time to address the spiritual director of Ayeyeyeye, a lot of them jumped out. Jdia, I have 200 and something comments. I'm going to read them out in the live broadcast nwere mmemme this morning. Ịghọtago? Ka anyị wee malụ na ndị a na-ekwu ife niile a na-agụ iyi, ịghọtago, na-ekwu na ya anwụ na nke a emeghị na ọkụ ya agbaghị, anyị chọrọ ịma ndị ahụ ọ ndị I am ayeyeye but. Ịghọtago? Because ị ma na enwere ndị I am Zion, I am a Zionite, but so definitely anyị enwekwa ndị I am ayeyeye but. Ịghọtago ife a na-agwa gị ife a? So ndị niile ahụ na-adrop comment ahụ na-agụ iyi na-ekwu arụ n'ọnụ, ka m na-ajụ ndị niile ahụ, ọwụ Evangelist Ebuka Obi zikwuru ha? Ọwụ spiritual director of We Move and We Fly, ọwụ nyazi kwuru ha? Those people came out in solidarity for the spiritual director of Ayeyeye. For all I know, it is possible that onye amụma na-ewu, onye amụma dike ma na-ewu ewu though in charge of Ayeyeye, nwere ike ọ bụrụ nyaziri fa, but those people are just in solidarity with him. The same thing with We Move and We Fly. When you say something do somehow about onye amụma dị ike ma na-ewu ewu nke nọ n'isi ndị We Move and We Fly, iwu ahụ nọ onye ominuro nọ onye isi onye amụma ọ fụchara fancha, o mechara fancha, ominuro n'ọnya bụ onye sịrị ndị a ga-ekwuwe that thing. There are people who love him unconditionally. There are people who believe in him. There are people who believe in his call. There are people who love him exceptionally. Ịghọtago? There are people who are loyal to him. Those people may come out in solidarity for that oil do na his head and they may come after you. Ịghọtago? Now, one thing do certain now is that if we want to address these things, ụbọchị anyị ekpo ndị ụsa, ekpo ndị akpịrị, anyị enwe meeting, ọwụna over the Zoom meeting or maybe not anywhere, we will have meeting where we will draw terms and conditions anyị ejizi ekwu okwu ayeyeye, and we move and we fly. Ịghọtago? Eti, ịghọtago? Ebe anyị ada onye nha, ada onye nha, ka amali ndị ya ada akwụ ụgwọ nha, like a fine ndị mmadụ, ka anyị mali na ụsọ ndị we move and we fly, ka anyị ada fine, anyị ada fine ndị ayeyeyeye. Ịghọtago? Because na ndị ayeyeyeye na-eme itakwari mekarịarị ndị we move and we fly. But one thing is certain here, onye ọbụla n'ime ha na-ekwu okwu maka ebe loyalty edo. Ịghọtago? Don't forget that we see God through many things and through many people. Ịghọtago? Ọkwa ifuru, o nwere onye leadiri to Christ, o nwere onye ọwụ nya merụghị iji wee maa Christ, o nwere onye ọwụ nya merụghị iji wee nwee confidence in Christ due to ife mere eme, ọ ife ị na-ene anya na ọka ya eme eme, ọ ntụ onye a si wee gwa gị okwu. Onye a nwere ike wụrụ through his preaching, his teachings, ka izi wee si n'ụwa ị nọ mbụ wee pụta, wee banye n'ụwa ị nọ kịta ị na-enjoy. Therefore, you will forever remain grateful to God for making your path to cross the path of that person in this life I know. So you will do anything possible to show that person they appreciate the good work ọ rụrụ n'ebe ị nọ. So just like onye mmeri interview ụbọchị a, arch engineer Shanghai anọsi ike. Ịghọtago? Shanghai kwuru nọọ kelafa this church, somebody shaitan this church, hey, kelafa that church. Ọ sị nọ that church, that he's a Catholic, but all that church merie o wee mara who Christ is really, because ịdakwa eje ụka do different from inwe understanding with your own God, or all do different from ịma Chukwu personally. Ịghọtago? It is different. So o kwuru nọ that church merie o ji wee mara Christ and what Christ can do, even while still remaining remain even while he still remained a Catholic, because church ọlụlụ a Catholic church and not Dominion City also, and not Dominion City. Ịghọtago? So now, how do you think that the pastor that drew him to Christ no ya nọrọ fu ebe a na-ekwu some certain things about that pastor, and you expect him to keep quiet? It doesn't happen that way. So nọlụ tibe anya ewu ka onye na-eti we move and we fly tibe nke ya, ọ karịa ihe etu a. Mana isi na ọka ịbịa na inbox m bịa na-akọ trash, bọsị mma afụghụ, ee, bọsị mma afụghụ, bọsị mma afụghụ. Agwa ngo na isi isi m adụ ka isi agụ na ọ for nothing. Agwa ngo na nye ihe ngo etu isi afụ nkịta onu mmadụ ọhụ ka onu yọrọ edochie, ee, onu pet edochie onu agụ, ee, iche na ewu ya ebu onu agụ a, ee, iche na onu ịchọ ka ndị ụwa ka lion. Ịghọtago? Nwetakwa nwetakwa nwetakwa. Ị na ị na-ederu m message na inbox maka chakakpu m mgbọ mgbarụ nyaa chenu n'okwu na nna achọ ịtụ ogbunigwe n'ụtụtụ a. Ị na na-ekwu maka chakakpu m ntụ mgbarụ nyaa, chiri na nna achọ ịtụ ogbunigwe n'ụtụtụ a. Ịghọtago? Oge ntụchara ogbunigwe n'ụtụtụ a, ewe ntụ ụdị a ndị Iran nwere, Amerịka ji gbagbo, ewe ntụ the next one. Ịghọtago? Onye onye akwanyere onwe ya ugwu. Respect is reciprocal. Aha m enyeghị anya n'iru, ada m enyeghị anya n'iru. A na-akwụ onye ọhụrụ ụgwọ, a na-akwụ onye ọhụrụ ụgwọ. Onye na-akwụ ngụ ụgwọ, ana m ajụ gị ajụjụ. Onye ọhụrụ na-agree with your opinion, a na-akwụ ya ụgwọ? Onye na-akwụ ngụ ụgwọ? Ka ị na-alụ n'efu? Ọ na na-alụ n'efu, ịma na m na-alụ n'efu. Ọ bụrụ na a na-akwụ m ụgwọ, ịma na na na-akwụ m ụgwọ. Ọ karịa ihe etu a. I rest my case.